mgbe m jiri mara na ụwa emebiela ewu ihe ha ka agbagidere Christmas gbacha baga New Year ogere ebudu for 1 days common 1 days ogere ebudu unu so ụwa mmebi ndị ọchịchị anyị ha chụgbu anyị na nta chụgbu anyị na economics ha chụgbu anyị na weather ihe okike ihe Chineke jiri aka eke ha karịa Chukwu ke ka mgbe ebido na-arụ ọcha arụ anya ka eji nghasa ebe niile rụọ ikuku ọma Chineke kerele nye anyị oyi ọtụtụ ha arụfuo ya so otu ma ọ dị mma Oluwa boy ele ka ị nọ ka onye ụmụ ya furu efu ka ị nọ ka onye ụwa ya gwara agwụ what is the wrong to you oli ihe mege gị ụwa m ofuru efu ọkara akara m mma mpa eso ụwa m ofuru efu ọkara akara m mma ọwụdụ ndụ ka m dị here how already ama m sọ ọwụdụ ndụ ka eri ihe mana etu ele nke ụwa go ofuru efu ọ na-akara gị mma already I know ọ bụrụ na ọwụ ndụ ka eri ama m sị m daa nọdụ gị n'ime what is thy problem mpa since 2025 enwe otu ochi dịrị m onye agba na keji enyeli na akụrụ m akụrụ enweburu mgbe iwu mmadụ kamgbe ụsụkọ 2025 kamgbe a gbara m gị ibutela igulu ọkụkọ udele mmiri magburu ibutela igulu ọkụkọ nkịta tagburu gị na ya bụ ụda ka iji ba complain ibidoro n'oge complain what is thy problem iji gbaga aka n'isi nsịgo ndị ọga letere m mmadụ abata n'ime oche ebe m nyegachi ịgwa nkịtị nkịta abatawa n'ime asị nkịta batara m n'otele tagbuo m ajọ gị n'iburu ma sọ nkịta tagburu ọwụ si nkịta tara gị n'otele tagbuo gị ọkara akara m mma ọwụ si nkịta tara gị n'otele taa gị n'ọchịra dis tapụ gị ihe ọkara akara m mma tapụ m ihe ịsasị nkịta ọ tapụrụ m ihe chịrị akwa m ga-aga n'ọnụ tapụ ya akwa m ga-eso ọ na-aka m mama nye m sị nga gbọtọrọ ndị nwe ọrụ ga gbọtọrọ ha ogede ukwu gaa leele ihe m nyere nga ahụ ote m gaa ka ohụtọ ka eke nwe ọcha nkịta eriele nga ọgba eri gbafuo ya afọtụkwa ka ịsa asị nkịta ọ tagburu m ọ na-akara gị mma pasi 2025 enweghị m na-eme na-aga aga onweghị onwela mmiri na-aga aga ntiga aka ebe a pịam ntiga aka ebe a pịam ntiga aka ebe a onwe nke na-aga aga onweghị mmiri na-aga aga onweghị onwela m na-eme ntị ka m tiga aka ebe a mba metie aka na provision mba metie aka n'ịsụ nkwụ mba metie aka n'ipe nkụ mba metie aka n'iru igbo otu enwe nke na-aga aga mazụwa ọkụkọ niile anwụchịa onwe ihe m tiri aka na-aga aga nke ọbụla m tiri aka nkasasị nke ọbụla m tiri aka nkụsasị metie aka n'iru injin enwezi ike wọkụga metie aka sị n'ume soro gị gakwa ime ahịa yọta nwa obere ahịhịa nwetata obere eto ego ị ga-akụga m kụrụcha ego niile anyị yọtara dadị meti gị aka n'ịkwa akwa ebe a nke ọwụkwu problem nkwacha ndị mmadụ abịa ọgụ ole ihe ọwụ nkwa biznes ịkpọchitaka legodigo tiere ịchaga ka granọt oil ejiri yefe akara Christmas they do the business ta nkume ịkpọ itigere aka n'ire ọba ncha yọda aga gị tiga aka n'iru igbo ozu ọ gada aga onye ga-anwụ na igbo ozu ịrụgụ ịma na ọ ga-erụcha gị nwee buru eji igbo ịrụ n'oli elu gị tiga aka n'ịkwa akwa akwacha abịa ọgụ nọ na nwa gị jiri akwa ndị mmadụ laa n'iyi ele onye ịkwala ihe ka ịkwala nwa Richard ịkwala ya kwakọme nwa Richard obi n'elu Francis ka chụtara gị uwe ụmụ ya zụrụ oke ọnụ o ji agata ngidi gị kwara bres tubu a na-akwaga n'obi nga kwagom ihe Francis ka n'ubu Francis ka chi n'ubu elu ejiri kpọla gị polisi ji sizie meshin iji akwa elebe ihe ịkpọrọ ihe owele biznes niile kpọsaga legodo ụmụachi bego gaa leele izi blessed nwunye m nwoke ọ nọ na solar business lelee arụsị China ọ na-atụbata kọmputa lekwa akụ na ebe aja o mepechara ebe a na-agbapụ mmiri mepe nta mepe imo lekwa SOP water ka ozi Pastor Therefor mepere factory everybody is doing lucrative business ka ịba ịga n'iru igbo ozi na ighe akara na ịdọdụ adụa 2026 aga dị otu ahụ 2026 aga onwe ike ịdị otu ahụ ọ ga-adị otu ahụ because church m gara na 31st night December 31st night ebe a ka kpụrụkpụtụ gbara kpụrụ ebe a ka a nọ kpughere m ihe niile na-eme m ebe a ka a jọs gwa m osi m dachi na ihe niile na-eme m Pastor Tamzi ọ kọwara m everything ọ gwala m ihe niile ngwa ele na ebe o si na ị ga-ebido na charity begin to home ọnụ n'ime gị ka ọ ga-esi ebido because ihe na-eme ego n'ọgụ n'aka ihe na-eme ego n'ọgụ n'aka onye ata na-achịkwa mpọnwụ n'aka m ka ọ dị n'aka gị ihe m chọrọ ịgwa gị na n'aka gị ka ihe achị problem m niile n'ọgụ nwa n'aka nsọ na ndị nna unu
ndị nna nne unu ndị nne nne unu ọwụ unu cause ga my problem now. Nne m. Yes. Nna amado onye. Nna gị hacha ọwụ unu arụsị niile unu bụ ka ọchachara gbegbo asọ ọwụ unu cause ga my problem. Na arụsị wụ problem. And ebe a na final. So otu arụsị wụ problem gị. Gị na onwe gị elekwe n'ihe ewu. Mmadụ si wụ arụsị. Ebe arụsị wụ problem gị, bụ nwa wụ arụsị, so you are the problem to thyself. Arụsị wụ problem gị. Onye pastor Tagizi ọwụ gwara gị. Pastor Tagizi gị ọ ga-atakwa ose. Ọ rụkwa sọsọ Tagizi. Ọ ga-ata ose. O eburele ga mma ihe ọ gawo. So kịta ebule ga mma, what is the next option? Pastor Tamsi akọwacharala m ihe niile. O kọwacharala m everything. Ọ sị na mpam wụ my problem. Ọ sị na mpam wụ my problem. Fago ya. Enwe mpa ọzọ m. Asị that na otu na m nọ na as long as na mpam ka dị ndụ. Na ihe aga agara m ọfụma. Ewu. Asị ihe aga agara m ọfụma as long as mpam dị ndụ. Otu na ndị nna ndị ọzọ anwụchala na ọgụ nwa onye fọrọ. Asị na otu nọ ya na enwe ihe ga-agara m ọfụma. Enwe ala otu isi nwụọ na ma zawa akụ na ebu ajụ. Ma zawa ife abata n'ime ndụ m. Ihe ọma agawara m. Oh really? Oh. Pastor ka obuole ka gef. Obuole ka ikuku. Kwukwe ihe m kwuru. Pastor ka ibuole isa ahịa pastor gị. Tamsi. Ọ ga-atagbu onwe. O mslima nwụọ ka ị ga-eje abụrụ. Obi n'igwe. Eze a na-ekpesara egwu ga n'ogwu tụntụ nganga nọ na nwoke. Ọ bata obie. Eze abata. Okechi. Olu nwaanyị alụzie. Nna m agbakọ ole mgbe. And when you he cannot be a pastor. Because the pastor, when the Bible says, by their fruit, they shall know them. Man is not near to God. He's not even near to the kingdom of God. Memo can be one ogologo. Aga me big den dote, mema nwa na nwoke. Nna m ekwekwele ka m webe ọnwụ be ka nwa m ga-eji abụrụ. Chineke anwesi m ike nwụ kama ọ ga-abụrụ n'ụwa ka m bụ isi tọ n'elu n'aha ebe mba wetuo ya wetuo onye ama ahụ ihe ngara aka ọfọm n'elu wetugodị n'ya ama ahụ ihe ngara aka ọfọm n'elu brood of Oluwa boy ihe ngara aka ọfọm n'elu ka Chukwu okike abịa ma wuru aka ntị ote bụrụ ọfọ ala nna m bie gị na-ekwote gị nwụọ one time ma gị mata I like him here. I like him here. So yeah, ihe gara na-ege. I like him here. Until your parents are baby before ga wuru mmadụ. Ịgbala obia. Poverty eriele gị maka Chineke no time shiri kwe wo talk ade. You will never see anything maka ma onye burule ga amụma. This is how they go around destroying people's home. In the name of our name. Onye wasi gị na mpa gị bangu before gị na aburu. Kezizi mgbe akwụkwọ nsọ kwuru sị that children that is around that table. No ga kama na ọwụ nwa kwesịrị ili nna ya. Nke na akọ na gbasara gị nke na akọ na ọ gbasara gị agwala m gị ihe pastor kwuru and ụta pastor chikwe ya ụta nche eme ya ụta m pastor chikwe ya na ụta m chikwere because enwe onye ọzọ m kwere na ya na agara m dibịa na pastor ka ikwere agwala m gị ihe m gwara gị ele dibịa ka onye ke dibịa enwechiri ike ịgwa gị ụdị ụka agwala m enwere dibịa ga-agwa gị ụdị okwu nụ dibịa ọwụ ga-agwa gị ịmara na onye ahụ ụdị dibịa na ọ dibịa social media onwe ihe ọzọ mmege na-awụ gị find the way na to kill me kwanne agwala m gị ihe m gwara gị o find the way to kill me ya bịa kpechara ya ka anyị lelele fere gị igbo ozu maka a ga-ebu otu igbo ozu na shọpụ gị waji eli ego gị kpọm onye oshi ebe ọ bụ na ị ketara gị lecha anya onye ị ga-eji eme karịkachọm ya wụrụ mụnwa pastọ gwara gị sị nna gị bụ anwụ that you cannot make it onye ahụ gwara gị na nna ya ngụwa nọ nna ya ọrị ndụ unu lecha anya mụnwa na wụrụ onye unu ga-eji eti epele iwutu ntụ wọk kama ọ ga-awọk ka mmanụ ihe siri elu otu akụrụ na ga-ebu asị family ndị mmadụ kedu pastor child of God can never lead somebody to speak blasphemy. Chineke nna m na-efe m na-akpọkwa okwute ihe. He cannot do it. Anybody that gave you such prophecy is either he is from the doom of the doom. In fact, he's a queen of darkness, a king of darkness. Ya wuru a prophetess, or a prostitute. Ya wuru kwa onye nke nwoke. Or a bragabuntu. Or onye oshiko. Ana ebusasi family. Bịa bịa gbuo m. Magini ya, ama abịacha bury alone. Magama pastor go. Agama abịa bury alone. It can never happen over my dead body. Pastor Bodaga malekwa nwa m tara ahụmụ. Ọ na-etere m echiche ọnwụ. Nne ebere nwa m ekpere m every year m na-agọ for Chineke gozie nwa m. Pastor na-asị gị gbuo m. Ee. Ụwa wa gakata ihu alawazi ka anyị lele.